no ye wem flower chileke bakwa go ebe branga be pasube lanya lanya kwe hunu ihe izaga thread of divinity amam divinity English na alu bekweti ruo na izaga thread of divinity still di akọgọ uka ha na-egbu nwa nkịta izaga thread of divinity nwa bingo then di akọgọ iri ukwu nri ele ihe ọnụ gị megekwen like this ogbu ebra na ọwụ nri ka iri ekwe na mbe iri ka mmiri then ele ihe meghe ọnụ nga ebeliwe ele ihe iji amegara m ọnụ nga gesi ma egbeligwe emeghe kissing van nga mba mega mma ọnụ ele ihe iji amịpụta gị ire araga nga enweghị ịdọsọ bịa nọgide emewe ọnụ sometimes ejile m amị ọnụ sometimes ijila amị ọnụ ya wụrụ nga m bịara ime gị ntabi ka ebịara emere m ọnụ that's emere gị eme si ihe ụmụ nwoke se emefụta m ire kpala kuku mba nnụnụ owere ịbịara nga abịa emegara m ọnụ kpala kuku kpe kpara ihu kwụ olu dem you kpe kpara ihu kwụ olu nnụnụ a na-eti ihe iji bịa nga amegara m ọnụ a na-ekwukwe gị na-amịpụta amịga m ọnụ emechighị m emechige emechige then eleghị ire gị ji emejọrọ ma igbirigbe ọnụ nwa bingo aya tewe fọna na la bili ọtọ gị la azụ iche ndị na-ere agidi white heu Chineke na nna mesha atọ Chineke agbaghị ọkụ nwa bingo fashie mgbe ikpuri meshe windo ahụ Otele ihe wo Otele ihe wo egram himself mega anu him kwe na mebuto oge don't come here ga be mamoka nwa yiri nwa boys brigade don't come here ga be mamoko ti yiri nwa boys brigade ka boys scout abekwala nga ga be mamoka o ekwo tapate ya the knock ndị eji aja eme left right turn azo where reverse bia ele mgbe enyuru nshe last ọtụtụ a enyuru nshe n'ọtụtụ a ike ga afa jama like this ele enyuru nshe n'ọtụtụ a ike ga afa jama like this ka onye nshe drop na neck ya mba nyere m nshe n'ọtụtụ a ele morning delele hi ke gị fa jama ka onye nyuru nshe na neck ya amakwa mahụ aya attention come on face back attention no what am I here attention Chineke ge gbago kuna artist attention ogwo ga ọ na-emeshi amụ ọnọghe n'okwu attention amụ ọnọghe n'okwu okwu ọ na-emeshi nwa bingo attention ga weghe okwu ebere gị si mgbe ọwụla pụtara ga eme okwu meshilata tokwu ga close it look at okwu ga enwe close up nga niile eghere oghe abi ahụ ji bịa nga bi dewe fonu bọọ detene kwuga dị emeshilata ta emeshila tuku m azụ Otele nnọọ onye gara toilet ụtụtụ bịa were fonu gị aha gị divine
ma ị ga-ekwu aha Igbo gị na ma gbalakwughị aka na otele anya Chinenye. praga bezram divine ewo divine okwu ga na-emechilata ngadi na anyị ghere oghe bere nga bịa gwa m sị ewo divine praga bịa gwa m sị ewo divine ga yi onye nyụrụ nshi drọpụrụ na neke praga bịa gwa m sị ewo divine ịbịa nga ga na-amịgharị ọnụ ihicha hit ahụ na mmemme ekwubi okwu n'isi praga bịa ihichara m hit chesa ọlụlụ di na nwunye wee ebe ị ga-efeta ya na-atọ gị shuga kpam shi emeghe gị nga mkpa ọchịrị nga chesa ọwụ swit ahụ mana nga ezara m divine ichesa ekpete happy marriage na ekpere mana nga ezara m divine onye charismatic aha Igbo gị Chinenye onye Achilike. iji akwa ụra Mba. elu ọ dị taa gị na di gị biri elu oyi ga-eche ka opu ụzọ nwụọ ọ gị ga-anwụ ka ya Yawa. ya nwa ga-epu ụzọ anwụ Chinenye bracket onye chọrọ ya di ya pụ ya ụzọ nwụọ ịmara ya echi gị na ogbe ọ daala gị ị na-asali m ụka stret onye aka odo ọya nwa ga-epu m nsọ amụ ọya mere ụkwụ ha na-emechi aya nwa ọ ga-ewe lọta ya ga-ewere otele tagbuo demana ya nwụọra gị na bed gị lawa mmụọ gị kọntinu from onye nebo m onye enyi ihe mere na asị gị atenshọn ụkwụ ga na-emechilata ọkụkọ Igbo ọya nwa kebishina na ya na anyị Owerri. ebe na Owerri Ọjị. iwu onye ebe kwanụ Ugbuta. ebe na Ugbuta Agba. ebe na Akwa Ụmụofeke. gịnị ka ị na-arụ Ana m adụ akwa. dụwa n'ala Igbo Imo steeti mmaga na mpaga ha dị ndụ Mpama anwụọnụ. nna gị nwụọna na gịnị gburu nna gị Ọ bụ ọnwụ. Ọ bụ ọnwụ gịnị gburu ya Enweghị ahụ arasighị ike ya jọsọ nwụọ. ahụ arasi ike ya jọsọ ọkara nka nwụọ 65. ndị akụgburu ihe akụgbu na mmụọ ọnwụ famili ọnwụ ndị mmụọ na-akụgbu ya kụọ ya once ya alawa ị mụọla nwa Mba. elubola di Mba. ị gala n'ụlọ nwoke mbụ gịnị anọ gị chere na ike alama Mba. ije eyi bra enwere pantị gị pụrụ epu Mba. ebere gị ugwu otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime ị na-eme omenala ka ị na-eme ihe ụka nwere onye ara agbaga na famili unu Mba. ị nọrọla otu a gị mee shekele kenye mbụ ọcha sọ gị were ojii kemgbe ekwuto Emere m ebe m dị obere. ị mere ugbu ị toro ọhịa m jụrụ gị ajụ m gị ịdị obere Mba. iji agbakashi ọnụ Mba. ị nọrọla na nrọ gị hụ akpati ozu Mba. eji eri gị ọrụ na nrọ Mba. ụmụ nwoke ole trala gị 3. atamahụ gị iji anyụ Mba. lekwa mkpa iji anyụ
Come on, meshlata to go in a meshlata to what is shot on Katimelin. Bampijanyo. Bampijanyo. Oyata Proho to the Otele. Bampijanyo. Midwife who could telegraph on just the very wicked. The working on Odanyo Lanyo. Mba. Mba. Coladra Mba. Nelanya ba. Nelanya ba. Nelanya ba. Ichankete cookie. Nkite kuke na aga ma nke nebo efegharị ọdụ ka eke ya nri na nka bịa mba elekpe iji anyụ ebe ewerele otele ga n'ọdụ lekwe meshin iji akwaghị akwa every time ike nọ gị na meshin gwa m onye ike nọ na meshin stadium moji anyụ ya dụa na-azọ meshin ga na-azọ bụ akwara na-azọpụ akwara na-eme ihe mamịrị ga ama agba isi ama atamaghị Ibranga begwa mse wapaka na imigi no noga pampeji anyo izaga chinenye onye ono ogba ige igbo no na ga igbakarịa ndị yard. Listen, achom that touch nwere nwanyị akpọga chinenye na awu onye ono ogba gbagbo no nwunu na asịrị branga le ihe anya meghe na-ele manya nga na-ele manya hia pala kuku lewe manya nga eleke kanya Odi mmadụ na Otele ga abagị n'ime Otele na Otele ga achama agidi white genotype gị AA blood group gị O plus one number gị 081 62 84 2145 anọzie daalụ buka sịrị ị ga-ada ụta period ụmụ nwaanyị agbama gị na amụ kpamụ aka imeghe ihe onye nwe nna gị okwu ga-ewere ntakọ start off on dia nwa bingo onye yiri onye postrate dị bilie ọtọ dị a gesi m ngwụ nna gị ukwu asị gị bilie ọtọ dị a ga kwụrụ stret ịbịa nga fodoro m na think I'm joking here nwa bingo look at this monkey think I'm joking here with you tell you pranga be takoshibeze Salary gamini. then iri sangaram na kwesi iri nri osu nọrọ nga agbuo gị na aga nwa ọkụkọ kesi ga-ebe gba m si iri nri ga sanda enya fakara mara ọnụ ọgba fakara mara ọnụ mmemme shọnụ ha iri nri ga sangaram na kwesi dewe kamera ahụ ọfụma n'ihu gị nwa bingo nwụrụ anwụ iri nri ga sangaram na kwesi Sorry, sir. iche ndị akpọghị agata faka m ọla ntị ahụ mgbapụ ọla ntị ahụ ịgba na ntị nwa bingo dekpa ọ dị nnọọ ka aka udo ndị akpọghị aka udo ịbịara nga agbara m ọla ntị bịa agwa m sị erighị m nri Agbapụgo m ya. ịgbapụla ya bara nga faka m ọla ntị na ntị ataghị ihe cham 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 ka ewu nọ n'ahịa bịa nga agwa m sị erighị nri Ebelibe sa ani meribu acha meme. damyo kwushi ọnụ gị agụ bụ ọnụ fụ ọnụ enya tụ ishu ahụ n'ọnụ gị nga irighe nri nọ na windo erighe nri ọkpụ nne ji adị 10 dịrị 5 nọrọ n'otu rum ị nọrọla na windo erighe nri
were phone ahụ dewe n'ihu gị ụta nke m nọ dewe ya n'ihu gị dewe ya n'ihu gị enwekwe 500 na room dem yo lehe ije nọrọ na windo erighe eri para efere gị nọrọ na windo erighe eri sị m na enwefa enyi ya stand there nwachi ọbụba stand there kpokirishi azụ nwee 5 dị na room ya hụ ga emega fine boy ị ga-ịchụ nwaanyị na ga chụrụ ndị mma gama chụrụ ndị mma ga-ahụ ụmụaka ibe gị so me bara nga nọrọ na windo erighe eme faka ma ọnụ gwa m sị irighe nri n'iriwe nri maasụ mmiri ị bịara imere maasụ mmiri gọjuo m n'ọnụ na ihe o mere anya pusu nọ n'ụlọ irighe nri damyo nri iji microwave wevu ọ wụ ụdị iri na-eri nwere ezigbo nri isi gị irighe bara nga ịgwa m sị irighe onye nụ ga-asị irighe nri na echesi irighe ezigbo nri telere kwa egwu bara nga ịgwa m sị ihe erighe m nri nwa na-atị eleghị ikwu bịa nga ọ ka ikpe ya nwaanyị ka m kpee gị nwaanyị emepere m chemba nga a na-akpọsị ụmụ nwaanyị nga ọwụ nga dewere kiti ụmụ nwaanyị ewere nga agwara gị sị nga awụ blọk rose na ebe ụmụ nwaanyị na-abịa nọ ekpe ekpere m mara ejupụtara na sebụl ụwa kristi gị faka m echila anya ife olu ọchị nga meghe aka na otele anya bara nga bịa gwa m ọka mkpego agwara gị sị nga awụ chemba ndị ụmụ nwaanyị nna m na-ele laịfụ gị na-akpọ ndị mmadụ nwaanyị ị na-ele onye laịfụ gị nwa lekwe laịfụ nke onwe gị ileghe laịfụ m ileghe laịfụ m mara mgbe m na-anwụ ileghe laịfụ m lewekwe laịfụ nke gị ka hafụ laịfụ gị ga ilebe ile laịfụ m nwa onye riri eri kama ị ga-esi ileghe live streaming ga-ebịa ga agwa m si ileghe laịfụ m ọwụ ndị ọwụ fakamana ọ na-erighe nri kpeghe nwaanyị ịhụnanụ ya mba ịhụnanụ ụlọ arụrụ nsọ ọwụ ụlọ nga ndị ụmụ nwaanyị bi ọ ka akpeghe nwaanyị ịgbaọla ntị ọ ga-wee gbara echi nwaanyị ga-agbara akpeghe nwaanyị irighe nri wefe aka na ntị gị ya hụ ga emeghe fine boy ya na echesa eji ata ebiri gị te na-atọ ọwụ mmakwa ukwu ụdị mmadụ ndeghe gị homon breka ụdị mmadụ gị na-ege ekpo achị amụ na ga-ekpe gị ya pọnkụ n'elu kpe gị ya staịl kpe imere isi gị dreadlock na achị ya aja amụ gị na ụgbala mkpụrụ nwa bingo asị nga kekpekpa ya ete mgbe kekpa ya ete mabata nga ahụ meghe aka n'anya kekpa ya ete onye riri eri kpeghe nwaanyị katkist blanụ nga ụmụ sisters nọ ndị nne mmeri blanụ bụ ịkpọrọ nwaanyị kpeghe nwaanyị ịdị afọ ole adị m 25 ịdị 25 what is nwaanyị spelụra nwaanyị n'asụsụ Igbo ọya spelụ nwaanyị n'asụsụ Igbo nwa bingo spelụ ọdatụ nwaanyị ịchọ ọsa akpeghe nga na spell it NWANY gịnị NYI clap for yourself m sị gị kọrọ onwe gị aka ha okpo na-eji akụ aka ị gaghị primary school clap for yourself say myself onwe m kọọ aka ahụ again ga-eti onwe m were fon aha Ikechukwu kwụsị ụka ike ị na-ebele ike ị na-azala Ikechukwu ndị na-eji apa kulu na amụ na ị na-emele na aha gị bụ Ikechukwu kwụsị ụka ike na Ikechukwu onye Ikechukwu Joseph onye ebe I'm onye Imo steeti ebe n'Imo steeti na-ekwu ụka ọsịsọ onye ọlụ ebe na ọlụ ụmụaka ebe na ụmụaka na Ezinite ka obodo isi na-anọnyere anyị obodo Turkey
Istanbul. Iji aṅụ ara. Eji m aṅụ ara. Ara aka ịkpa kọwa ara aka nri. Eji m aṅụ ha abụọ. Otele Rossana, iji achịkọta ya ọnụ aṅụ ha n'otu ọnụ. Ha? Mba ṅụtụ nka ma ṅụtụ nka. Oke, iji aṅụ ya iche iche. Ṅụtụ nka ma ṅụtụ saịda. How many minutes ka ị na-anọ n'ịṅụ ara? M na-anọrukwe 5 minutes. Iji anọrọ ogene. 5 minutes. Gị mega gịnị? Gị ṅụ ara nwa onye ọdọ. Ha? I like him ara Dem you Chineke agbago. Gị ṅụọ ara nwa onye ọdọ ị na-akpọ ụgwọ isi ya. Gị were ọnụ shebe mee nga ahụ for 5 minutes. Iji eji ọnụ ha na-ayiri ọnụ. Ndị m sị gị kwụsị ọnụ Chineke agbago ọkụ. Sorry. Ịlakịrị ịṅụ ara na-adị ụgwọ isi ekwụrụ. Vụrụ ọnụ nkapịa ga shebi ma n'ọnụ nwa onye ọdọ na-adị ụgwọ isi ekwụrụ. Ọṅụ ara. Bara nga abịa ịgwa m sị ịlakịrị ịṅụ ara m na-ama ma ịṅụọla abụ gbagha mmadụ mbụ chesọwa ara. Yes, if you don't think I'm playing here, ọchị ya bepụtụghị ya. Ọwara ya agbaghị. Sorry, sir. Ị na-aṅụ ara nwa onye ọzọ 5 minutes. Agwara gị sa ara wee hela. Kwa ihu nnọọ ka onye ashị ma dị bịa nga agwa m sọ ṅụ ara 5 minutes. Nna like the Asị gị so ka o nwee ike kwụsị ọnụ dede. nwa bingo. Iji agba ncha. Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum. Ee. Ele ụlọ akwụkwọ mahadum ị gara. N'obodo oyibo. Ise. N'obodo oyibo ebe a, Turkish University. Ebe ị gaga school. Ele ihe gụga nga ahụ. Business administration. Ị hapụrụ business administration ị ga-agụ n'Aba. Ị ga-agụ n'Aba nwere abịa poli. Hafụ nke ị ga-ego na nekede. Onye kwụrụ ụgwọ school iji gama Turkey ga-ego business. Eche m mechọrọ ị ga-ego international course. Ha gara nga ahụ ga-ego business administration. Agwara gị sị ndị ọcha meghere ihe onions na tomato nga ahụ nwa bingo. Ị gara nga wepụ aka n'ọnụ gị. Gara nga ahụ ga-ego business admin. Mee moto otu esi akpọsa ahịa. Akpọsa ahịa ga-erie 1 ga-erie 2. Gara ga ego business admin. Ka hapụ aba wa abịa poli. Hapụ nekede. Ụmụ agbọghọbịa ha na-enwe maka esi eri mmadụ eri thank you very much. Hapụ nga ga gụọ kọọsụ gama Turkey ga-ego business admin. N'otu ọ da ịgacha obodo oyibo lọta ma ajọghị ele ihe egoro na skuul kesa egoro business admin ya wụrụ n'obodo oyibo nwa bingo lekpo oliad ekpo olu ka ego Krismas ọmụa ka ị dọgara shet ọmụa ka ị bịara dọgara shet Nchi mejiri olu m isi oke olu m dị ka mmejie ya. ele ihe iji emechi olu gị ịdị 25 lekwe nke ha gbaa dị mkpa ndị ohi odi mmadụ gị na onye iji egbe gbakọte n'ụlọ na-agbaka dọ na ka agbagbuo ya once while ewu nwata ata. Listen, don't see if you come here, if you think I'm here to play with people, I will bring you down. Don't try it with me. Ahụ ndị ohi ndị yi gị buutu ndị amị agara ya bye nke gị kwa onye bye na ma kọndọktọ ka mpakwu onye lọrọ wee amara n'ụwa nwụọ iji bịa ga efegara m aka ka onye lọrọ ụwa ndị mara kọndọktọ. Ị mara echi? Yes. Ọmụ aka esogara yes. Ama m iri echi. Ije eyi pant ka ọwụ bọsas ebe ịgbapụle ntị. Ije eyi pant ka ọwụ bọsas. Bọsas. Apịrị apị. Mba apị ma apị. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ụmụ nwaanyị 3. Dewe fon a n'ala gị azụ. Ma ahụ ihe o ji atagha nwaanyị 3. Dewe fonu n'ala gị azụ. Sigi dewe fonu n'ala gị azụ nwa bingo.
enyala azụ Rossana ị nwere ụkwụ rula dị ụta gaa na-eyighị ekwe short nika this boy ahụ ọ dịkwa gị ị nwere ụkwụ eye pencil dị ụta laazụ nwa bingo look at ụkwụ aka wrist watch ị gara aga maburu ga bịakwa n'ọjọọ sị eyighị bọm nika sawo look at ụdị ụkwụ ị gara para onye nwere accident na-adịghị accident nwere ụkwụ atachaghị wetu aka n'isi gị wetu aka n'isi gị ịfụta na aga emewe gai oyi baa gị n'ụkwụ na ụkwụ atakpọ gị na gị sọ gịnị mere look at ga were kwe white sockets ịkwasị ya look at para ụkwụ ehu n'ọbịa kụkalatacha ụkwụ gị ahụ ọnụ kụkalata ya ọnụ amara m ọ na-evu ivu kụkalata ya ọnụ nwa bingo look at ụmụ nwoke ibe gị ụkwụ ha dị nnọọ gba abụba m si gị kụkalata ụkwụ ahụ ọnụ nwa bingo kụkalata ya ọnụ lekwa odo ụkwụ ị gara ga mara ụkwụ ga-ehicha aka shọvel bịa gwa m sị ịtala ụmụ nwaanyị atọ ụkwụ aka iji ataghị ụmụ nwaanyị atọ ga-bụrụ ụkwụ ihe eji ajak wispa na eji awanye moto jak elu bulie moto wepụ aka n'ihu gị ahụ tara gị erigere m nri ihe niile iritere na nri ụkwụ gị ivughị ehu n'ụkwụ gaa bịa n'olu nga amaghị abụba bịa n'ebe olu ebe amaghị abụba bịa were fonu gị nwokorobịa ụkwụ ya yiri aka shọvel eji eku aja iji anyụ ma ịtama ha m na-anyụ ọ gị na-epụzụ anyụ ka ha na-epụzụ anyụ ma ịtama ha na-epu ụzọ anyụ ha ma na-epụghị ụzọ anyụ ego enyela odu mkpu ị na-eti adị m eti mkpu elekwere mkpa iji eti mkpu onye uru na-adịghị n'ụkwụ gba mkpa iji eti mkpu ayọn breka para ayọn n'ụkwụ agagharịgasị ọfụ ụkwụ mmadụ gba mkpa iji eti mkpu ụdị mmadụ gị na-aga ịlọgbu mmadụ na-ama enwe wipọn ahụ esetịa were aka sepụrụ ụkwụ gị sere ụkwụ gị magbuo mmadụ gba mkpa iji eti mkpu nwa bingo listen, if you will not focus here mepụtaghị iwu onye ara sorry sir ọ dị kọs e gara ego n'obodo Igbo business admin para ụdị okwu dị ụtọ agaghị lecture anya don't suffer that leg ya na-enwe moto zụrụ igwe mara m ụkwụ ọ ga-edochitụ ahụ nwa bingo ụkwụ mbugwere ibu bishọp ụkwụ mbiri ọkwa bọọlụ ka m ama m ka esi efu adịkọ maka nna asị gị ka ịkpa ya dị Chineke agbaghị ọka iji ụkwụ agbagha bọọlụ agbajie ha akpa ụkwụ na-aga ese ije gbagha bọọlụ ofele from business agbagha bọọlụ onye eriri eri na ihe o meghe anya pusu nọ n'ụlọ mmadụ nwokorobịa na-eti mkpu genotype gị blọd grup gị O positive kpọọ nọmba gị 081 31 06 44 ọgwụla kpara nga bịa erighere m nri nche ese ụkwụ ahụ dịghị ka para ụkwụ shọvel bịa nga bịa atara m cham la anya m na aga pawa tapụ na mekofụta asụ na kojucha na skrin nga na ya masacha unu ebe mmiri amụ a na-efezili unu mụ na aga pawa tapụ na mee ka asụ na akụbatachara unu nga deriri eri unu get no here. How many hours unu am wake power tap? Amadosu kofuta taso na koya nga na ya ufesa chonyu ufesa chonyenta.
bịa bukasin ịhụrụ any day gị nye m flower again gị na ifeko any day unu ga-efụta hụ m on life unu ewere flower hibiscus flower elugere m maka Chineke na ma gbara ọtọ kụọlụ na amụ n'ala ọwara ya bụ unu gaa lee n'opela nwe ihe mma onwe enyemaka m hụrụ onye gara ndị mmadụ na-awụghị dat n'ọpụta ya just na-ekwuru uwe ụka lion na-awụ nga niile ga-ewere hibiscus flower bịa nga bịa enye m ọmaka sa awụ m Musa kọwụ Haruna kọwa Habibu mgbe m gburu Habibu unu amara nsa e nwere uru m bara Yerima atịarala nwa ike yesterday ọ wụrụ onye Igbo atịrị datin akwa mma atọọla ya nga nwa bingo sọ